Wee bie ikpe, si ka kwara ya inu atụ wee bie ya bụ ikpe. Onye a kọrọ otu esi wee bie ikpe, si kọkwara ya inu atụ. Ndị gboo na-ejikarị inu ebi ikpe. Ọ bụrụ na anyị na onye merie n'ikpe ahụ bụ nwa Okeke, o mesịrị merie, nwere ndị kene ya, mana eji ozi ya kedu ọ bụrụ na eji ya ka eke wee binye ikpe enụka asị ya na ekwuchakwa o merikwa, kama na-agwa ya na nkịta ga ka a na-agwa onye ori, ka nkịta ga ka a na-agwa onye ori. Okwu a ihe ọ pụtazikwa, okwu akwụkwọ bụrụ okwu o merikwa, mana arụ afọ ha kezi nke bụ na nkịta ga ka na-agwa onye ịmanye. Mgbe ahụ o merichara ikpe, a gwara sị ka udo kwa ubelebele ebutegwu na ụdị ikpe ọzọ n'ebe a. Ifugo na o meri, mana ọ nwere ihe enwe ọnụ agwụghị esi okwu adịzala ọzọ ọzọ ịgazi aja ịmọzọ ọzọ gị na nwanne gị sị gị na nwanne gị asọrọ anya ma n'ezi naba anya ọzọ. O meri, mana egbochighị ibute ikpe ahụ mgbọsị ọzọ. Inu asị onye aka ọrụ mmadụ ihe ukwu eji wee bie okwu, sị kọkwara inu ha tọrọ wee bi ya okwu, maka na ụmụ okwu ụfọdụ na-aka ibi ya emi emi. Ụmụ okwu a okwu etinye n'inu, ọ dị mfe na ntị, dị mfe na nghọta, mana egozi onye maara inu ahụ atụrụ wee kwunye okwu na na okwu a okwu a okwu emikakwa ihe okwu akwụkwọ bụ nkekezi a ngwakwara ihe dị n'okwu ahụ. Okwu a inu ọ tụrụ akwụkwọ bere okwu gị na okwu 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 ka ị na-ere ya anya. Inu na-achịkwa okwu, inu na-eme ihe buru ibu ọdọ obere, ọ na-emekwa ya pe mpe buo ibu, ọ na-enyekwa aka mgbe anyị agbasa okwu. Onye inu ga-emekwu ga-emenwu mmadụ osi n'okwu pụta mekwa onye onye ọma ọbanye abanye. Onye bụ na ọ gụfere atụalụ mmadụ imi chọọ onye akọwara gị ya ọnwụ ime atụrụ ọ bụ na ịghọtara onye kwa na-agwa ọmụka a na-atụrụ inu onye kwụsị ndị ebe metụ m aka mgbozi ya ya ekwu okwu a na ụmụnna asị na-agwa ya na nkịta ga ka a na-agwa onye ori, ma anyị gwakwa ya ubelebele akwara ubelebele ubelebele ọ ga-abịara ihe menụ si na tia akwụkwọ anyị ṅụọ ya si ebe a pụọ ọsịsọ onye a na-agwa ya na ubelebele o wee bịa ebe a nata na akwụkwọ anyị nata na ọjị ya si ebe a pụọ otu ọ na-agwa ya agwa nna agwa ya ubele bele mgbe gị na nwanne ekwuru okwu nsọ na-ekwu ya mana gịnị ubelebele amamihe ubelebele ọ bụghị onye mara ihe ka na-ekwu na ọ na-agwachaghị ihe ị na-achọrọ ịgwa ya mụsara na ọ na-ịghọtaghị ya. Ọ bụ ogwu okwu ụfọdụ eji wee gwa ya okwu okwu ụfọdụ eji wee tụnye na okwu wee achịkọta agwa na kpala okwu wee kwuo. Ndị gboo mbọsa ya ebi ikpe, mbọsị fa ya achịkọta okwu ọnụ, mbọsị fa weta inu afa ọ ndị kịta n'enu ụlọ ikpe oyibo jiri ada eji inu ebi ikpe. Ndị gboo na-eji inu ekwu okwu rinne, iweta okwu na ụmụnna, weta okwu na ọgbọ, weta okwu na nke ndị ichie, weta okwu na nke ndị nze. Efi ya bụ mbọ okwu niile ekwu iji onwe ha inu atọ Naijiria aka ịghọta ya jikwuo onye okenye ka ọ gwa ya maka niile ọka ya ndekwa anya mbọsị ọzọ okwu ya anachikọta azụ. Ọ dị mma.